ihulata n'enyomo ndị iro m geenụ ntị Jehova makwụrụ ọtọ na-ele gị onye arụrụ ala o ihulata n'enyomo ndị iro m Jehova kwụrụ ọtọ na-ele gị onye arụrụ ala o ihulata n'enyomo Chukwu okike makwụrụ ọtọ na-ele gị onye arụrụ ala o ihulata n'enyomo Jehova makwụrụ ọtọ na-ele gị onye arụrụ ala o mama ekele Chinelo nwa m mama ekele Chinelo nwa m mama ekele all my gifters mama ekele onye ka m gasị na oyiri amụmụ onye ka m gasị na oyiri ikpu m n'ala pritimo nwere atụ power the miracle that happened to me when I have nobody to celebrate me, to give me, to bless me in my life until I came to internet space will happen to each and every Igbo man that is here, that feels that I'm doing rubbish, that has nobody to say, to tell them take, or that have nobody to bless them in life. So shall it be. Madam. Sir? Mamboge Bianga. Eh? Yeah. You better interview Gambo. Eh? Mba. Okay, man, you all I'm married with you, Nga, Kabani, Haku, Wadi, and Ganiro, Mewagenta. Ganiro. Eh? Ganiro. It's therefore, I did my for 28 years. That our birthday, MC. To our birthday. I am never feriaka. But we are pie. Ew. But we are pie. Obo. Theory pie. Ori pie yo. Theo, whoa. Whoa. Theory pie. Ori pie. Yo, whoa. Whoa. Otata ụbọchị amụrụ gị n'ala Igbo nne ọ ga-adịrị gị mma n'Eke amen dịrị gị mma n'Orie ise dịrị gị mma n'Afọ ise ụmụ Igbo niile n'ebe a celebrate enyi ya na taa birthday ya daalụ n'iri nne di ga-abịara gị site n'ụbọchị taa ya na ilube di ga-alụ di ya na emume ga-amụ nwa amen ọnụ gị na-eshikọrọ uche Otele gị na-eshi uche Chineke ga-enye gị ndị ga-eme ya accept like ya ndị ọ ga-awụ their pleasure. Amen. Amen. Na-etiri m ise ama m ihe ise sorry ise ebe bịala interview ata birthday gị biliere m ọtọ lela avụ ka anyị were why na celebrate everybody be gifting her please celebrate her. That's the daughter of grace. They follow ya one by one, follow notice account. Ne mana Bruno bi n'ihe ọbụla mere nga ga-apa n'ihu akwụkwọ tu gbanyụọ that fan ọ ga n'azụ gị dewe phone ahụ n'ala gị lara m azụ asị nye mepe dọ ịgali mepe onwe gị taa kwa bedde gị ịgali mepe onwe gị ịgali isi ụwa ṅụtọ isi kwakpuru ịgali mepe onwe gị tam ji wayọ na-achị megị interview na-abasị taa ụbọchị ịgali mepe onwe gị akwa ka ehipụrụ na basket ka akwa na-asa asa mba bịa ebe a bịa nọrọ bịa to front nte ịgbala nwoke ibe m ụkwụ n'amụ mbụ ya ịgbala nwoke ụkwụ n'amụ mbụ ahụrụ m ụkwụ a yiri ụkwụ na-agba mmadụ ụkwụ n'amụ emekwere na gịnị nne o ji gwụrụ n'amụ ka iji ghara ịgbagbu mmadụ ọ bụ ịmakpo m ọ bụ ime gịnị ịmakpo m ịmakpu gị
Mpa mmadụ ka nwa okorobịa. Nwa okorobịa. Ga-ewere ụkwụ agba egburu egbu. Egbu onye. Onwedị mgbe ọ yọrọ gị sị gị nyeta ya bịa makpu gị n'ike. Ga-ewere ọwụkwụ aka ịkpa ka eji gbaa ya ka ọwụkwụ aka nri. Ha etoro gị n'ihu otele gị nga ahụ ọwụ gị na ị nwere amụ. Ọ chọ dịka m. Oke, ọ nọrọla oke eche m ma wishi amụ fụtara datị. Ọ nọchiele ọwụ ya. Tọnụ n'azụ. Moderator, this particular account a na-akpọ Mickey, bring the account down. Bring in Mickey G. Watch out, this guy drop active MC Bishop. They search clever. The person actually bring it, this my account. So you all be careful of that guy. I've blocked him. Eweli we mmadụ rere akpụ na n'ime ahịa mbụ. Ọ bụ nwale. Irere akpụ. Ahụla m otele gị ọhịa iji nwe otele ndị na-ere akpụ. Happy birthday nna, ya were phone. Onye ebe? Ahụmanya Enugu. Ebe na Enugu. Ahụmanya Nkanu. Ebe na Nkanu. Obe. Obe. Iji ụmụ ole? Amụnube m. Ụkwụ ị na-abụ ụmụ nwoke na-amụ ị na-amụ ụmụ agba ha ka ọwụ. Ofu ugboro ka m gbanugo. Ka ịgba ya na-amụ bọta nwere mgbe ijetela nwa iwerela aka aghọ nwoke na-amụ mbụ. Ụkwụ ka iji. Ka ihe ọ ga-awụ nwoke meghe ma alụọ ga-echi gị isi na dipo. Ọ bụ na ọ na-emezi m ọfụma. Ele ụdị mmezi awụ. Ọ bụ na ọ na-enete m anya ọfụma. Ele ụdị nleta anya ọwụ. Ọ bụ na ọ na-enete ahụ m anya ọfụma. Ihe gbasara nwoke na nwaanyị, ọ bụ na ọ na-eme ya ọfụma. Oke, ma ọ maghị ote. Kwuo ya n'Igbo, ọwụ ma ọ maghị otele ata. Ama esi wee kwuo ya wee be. Ma amụ ya na-eme, ọ na-eyuzu amụ ya ọfụma na ahụ gị ka ọ gịnị. Ọ gwụla naanị ihe itu ese nwoke taa gị ọfụma. Egbe na-evu amụ 1 n'Enugu steeti. Tuwe nwoke ya na-ata ya ọfụma. How many minutes ka hours ka ị na-like ị nọ nọ? Minutes. Mgbe ike jikwa wee dị ya. How many minutes ị nọ? Ama akwa m. Ma ahụ ga-esi ma ọ bụrụ na na-eleta gị ọfụma. Ị maghị how many minutes or hours ị chọrọ ị na-anọ? O nwere ka ọ bụrụ 40 to 50 minutes. Otele Rosanna. Na-eweli iwe aka ọrụ gị ọwụ iji otele egbu mmadụ. Ele ihe we short, don't come here to laugh. Eweli iwe. What ele ihe mean? Awo gị ma we ebeko amụ 1. Awo gị. 40 to 50 minutes. Pilo nọ gị n'otele. Mba. Nwa onye ọdọ mụrụ n'afọ. Ga-esi a nọrọ gị 40 to 50 minutes. Ọ bụ moto ka ọ bịara ịsa. Ọ bụ elu ọlụ ya. Elu ọlụ ya bụ gịnị? Moto otele gị ọwụ buru. Ọhọnya. Achụga m ga-aja ọnọ n'ime otele gị a na-anọ. Isi na ọ bụrụ ya, ọhọnya. Okpoge oji amụ ekpoghe aja. O kwesịrị ịrụ ọrụ ya nụnụ. Ịrụ wicha ọrụ. Ọma nụnụ ntọgbanụ m otu ahụ. Otele Rosanna.
ị gara ụlọ akwụkwọ mahadum? Ha? Yes. Ka ụlọ akwụkwọ ị gara? IMT. Gịnị ka ị gụrụ? Public Administration. And I'm youth service now. Ka ebe ị na-asa ahụ? Port Harcourt. Ka ebe ị beziri? Woji. Port. Gị na nwoke nọrọ iji anyụ ahụ n'ime moto. Ma ọgbanye ya ọ bụ ka ọgbanye ya na ka ị na-anyụ pagide ya ahụ. Etie AC. Ka enyom ahụ. All sign of love. Ọhịa ọwụ nne m nyom ahụ nna. All sign of love nna. Onye ọ mụrụ amarala. Nyom ahụ a na-eji ahụ egwusa nwoke egwuregwu nna. Ihe ga-anyụ ya onye ṅụrụ goof. A ga-akụwasacha gị otele anya. Ihe ga-ewere ike gị ụta gị na onye goof akpama. Gị ya anyanwa moto gbe ya ezi gị nye aṅụcha goof ga-enye ihe ahụ n'ime. Ọ ga-ewere aka biwa sacha gị otele ice. Mana mmanụ Debut ebere aga bịa gwa m sọ sign of love. Nyom ahụ. Ọhịa ka m ga-akọwa nụ gị na ọ bụ na mụ na ya ma na-egwu ụdị egwu a ka ihe ọ na-atọkwanụ m. Otele ghere oghe mana moto mana ụlọ gọl ọftara ya anyụ ahụ. Anọ n'ime ahịa mụọ gị ka ọ n'ụlọ ọgwụ? Anọ n'ụlọ ọgwụ. Nne gị na nna gị ha dị ndụ? Ha dị ndụ. Ị ma nri echi? Ọfụma. Ị dị ike ịga ozi ụlọ ka ị na-ala ike ka a kpọtara gị maid ma ị lụọ di? Mgbe anụmanụ ada nwaanyị ka mbụ anụmanụ ọfụma. Ị chọrọ maid ka ị chọrọ ị na-aga ozi ụlọ n'aka gị? Mma achọ maid. Ị ga-achọ maid. Maka na enwere m aka ọrụ, anụ m alụ akpa ụkwụ, anụ m akọ ugbo, ma na-enwekebe efe eme ife niile mana mma na-esiri ya nri ọ na-eri, mana ife ndị ọzọ maid ya na-arụ ya. Gịnị ka ị na-arụ wa aka ọrụ gị? Anụ m alụ akpa ụkwụ. Ka mfa pụpụ ya n'ụla. Gị nwa na-eji aka gị arụ ya? That's lovely. Sorry, na anọ m na youth service nke m nwa na-eyi ka mma gosi ọ dị detị. Ọ mụlụ. Ele mgbe ị mụrụ this kind of job ị mụtara ya n'aka onye ka ị mụtara then you now gị na-eme ya? Amụ m ya n'Enugu. N'aka onye? N'aka ọga m. Ị na-aga university gaa na-amụkwa these things? Yes. Hafụ ndị ka ị na-agaghị school. Onye ọbụla bataziri na social media etige give to me thank you. Ya bụ ọhịa ara lekwe nwatakịrị gara school were aka ọrụ na-agakwa school. Ndị ọzọ ka onye ọbụla emetara aka n'ọnụ abụ m hair stylist, abụ m emerike penta, abụ m nefisa na-eteka. Lee nwatakịrị nwaanyị gbara m dekwe unu tụọ nwoke na-enye unu. Nne, congrats, happy birthday once more. Nah. Thank you. Nne, don't worry, dear Abel already. Amen. Don't reject. I'll tell you, a special man is coming. Ife. Go and mark my word today. Ife. Mampaga na maga be proud of you. I'm proud of you. Nah. Are they proud of me? Yes, sir. Ask him na Fadukuma proud of me. Okay, wada. Wada. Kanda Otele go prempe kovrivu. Opempe. Kanda Otele prempe. Oha kam ke 6 years ko 4 years ko 10 years. 10 years. Umu ko letra la. Ito. Ena anyo. Ena enyu beke mwe putrowa. Ema ihe wa onyonyo. Amam ya. Ana enyu be nke mgbe nwoke tawara gị mmadụ taa enwe mgbe enyerela for a seconds. Ọrụ shu ero eji gum anya nga. Ele enyi mi ba I'm not joking here, don't joke with me. Eba gum she gum. Eji m gum aria. Asị m otele gị gum onya shiri nga ahụ na anyụ. Mba. Gum anya chinya. Gịnị jikwe na onyonyo gị ma iti gha amụ? O nwere ka ọ bụ na ọ dị eme ọfụma.
onye iji na-ekwusi ịlụ di ma ọ maghị eme na ị ga-ahapụkwa the marriage. I like what you and it's very important. People might take it for granted. I've seen where a woman left the husband because because of getting amageme. You got that? So I love the truth. In a man wine and wine. Bow. Okay. Genotype again, my sister. AA. Blood group again. O positive. One number again, Congrats. 0078423333. Listen, boy, your number, don't joke. I'm not 08078423333. Now, Priya no bini here ni na gi mre baga ba ni hu akwukwo dum. Nga niru. Yeah. And I'm telling you, believe me. Today is your day. Your birthday, your husband, everything is perfect for you today. Thank you so much. A November to remember. Thank you. Everybody wish you a happy birthday. Thank you so much. Wish you a happy birthday, or shoemaker, or a copper, or a graduate. Or the one easy one, you know. Then Megan. Now tech skill. Cyber security. Emunga kwanka. Onya ka na-eme before ikpo mo. If we been talk laptop, ya ka na-eme before ipikie mo. Before pick, onye no ga ngiku before mbog ya de kam ji number. Sorry, before ipikie mo. So ya no me onye nwe nsogbu, enwe m ezigbo agwa. Enwere wiche ezigbo agwa. Enwe m ezigbo agwa, nne m zụrụ m ọfụma. Igide nwuti gị nke ọ na-aga nwaanyị ọzọ ele ihe ga-eme. Njide di m ebe ọ laga nwaanyị ọzọ. Pọpọ bịa kom. Pọpọ bịa mara pọpọ m nwụkwa nọ ga Chineke agbamọ. Uwe ma ajụgo di ya kedu ihe na-eme nne adịrị emeta o ji wee bụrụ na nwaanyị ọzọ karịa mma. Ọ bụ na o nyere excuse dị mma ngachala ya gawala onwe m. Give me right one. I can't give me a right one. Mara popon na. Just spend your time. Just kele wonyi bo wala no yata birthday na. Thank you. No, so far you are my fan. I give you that medium. Thank you. Oh, all I give to Tony. I give to Tony. Abikon. Yeah, would I celebrate? Oh, give me change. Go find change now. 500. Popona, how much? Now 500 you go give me now. Thank you so much. Maybe 500. I appreciate. Thank you. Thank you. No, wait. Thank you. Boy, your account number. Somebody will bless you today. Boy, your account number. Whether you like, somebody will bless you for your birthday. What torture? 209. Oh yeah, boy, your account number. Get boy bank. Somebody must bless you today, not me. Call your account number. 209. Happy birthday, sister. Thank you. 209 700 3313. Okoye Chinelo Deborah, UBA. 209 700 3313. Okoye Chinelo Deborah, UBA. Thank you, everyone. You find favor in my hand. Money will be for. Be honest, do I know you? Huh? No. A lot of people might come to you. Why did you go there? Why did you do this? But today, favor is flowing you. Amen. I'm not joking. Listen. Thank you. No, thank you so much, guys. Thank you. I really appreciate it. Thank you. Okay. Chris, thank you so much.
Nelson, thank you. Arsene, thank you so much. Appreciate. Mr. Choosing One, thank you so much. It's up, thank you so much. Cool baby, thank you. God bless you all. Honey Bunny, thank you. Appreciate everyone. Thank you so much. God bless you all. Thank you. Thank you. Elsie, please, can I go down? You the one outside? Yes. Please. Thank you. Shy, okay, this is now. I want them their own. If Hannah train means to just come and stay, corona handling or do up the whole day in a boss. I'm being shy now. I'm serious. Congratulations. Thank you, sir. I don't know you, I have not seen you, but I say today, so far I gave you favor. You are seeing that favor today. Thank My you. life is a testimony. You are very soon you are traveling to US. I mean, And they break people at the man heart. They are coming. So when they cannot Germany, they are Bamapa. Italy, Laya, Italy, Germany. I know Hana Banoku. is your cookie. Okay. Good evening, sir. One not a time, maybe I got home that party one more. They not such a car, Papa again. Good evening, sir. Then he's being at up and not immediate. Oh, makana mam ni ga-akpọ m otego m ji eti request. What they go how? Just say that I tell but guess what they go. What I Mba otego m ji follow otego even last Sunday kwa. so for that's only 1 week. It should have come over 3 for Otego ụdị 1 week otego. Ọ na-awụ nnọgidekwa nọgide ọwụ na orukwa ma hapụkwa. that lady bago 3 months before I get back done. Happiness for that lady today. And when be congrats to her. So I am they happy now. So you're one thing I be here, be memo your joy. Better. Mba. And I chum that touch from you. Listen, I chum that touch from you. Okay, sir. Chum that touch. Tiro your native daughter nata. Chum that touch. Okay, sir. Come on, how I'm going to go. Ndị ọzọ m ga n'iru. Gaa n'iru. The way phone na like be lot of get ramas. Okay. Also no chinasa dalo. Corona straight, I'm still get thrown, no? Take what one now on your dear when I would do on Mubole. Huh? Don't know. Kakodi front. Enya again I won't keep a more dialogue. Mba. Everybody he do keep papa like this. You jab I won't call. Mba. Huh? Mba. Ah. That would a phone be. Sit properly, sit straight. I mean I have a mocha. Glory on ya. Basil. Maybe she not Na Lagos. Gene ke na aro. Says rep. E dey afole. 35. Huh? 35.
And you put never how much I should give me. It said that for 35. It is 35 years. Yes. The letters and a little bit the moment. Mba. When you want that boy, she na room and mapo. Oh, my sister. And you when I watch you. Mba. See the way short, get to Gaga to do you. LA was the problem in a little bit. Oh, I came in the village. And when you could broke na issue in a family. Eh. Huh? Odika, yeah. No, I'm not joking. I'm serious here. Yeah, young joke. Oh, great. But on one. On one, I came by a little bit with the dear baby. Otele last 2 months. Last month. Can you get a dog? What you could be open she imagine or rotate at 5 little bit? Oh, animal. Oh, I believe. And the village, I was some more. I won't run those Okubiro, Omen, and she, Uncle Birokunisha. But a loose will let the tenant. Lose some hair when woman lose for the. Okay, go so that they can lose. I'm no tongue now, Quagula. Okuko level. I hope I'm Jay Hogan. I'm not drug my dig on bull against a mumba. You on your dear when I wanna. While you look behind. Away, Hodge. One more of the agent will be open this year. That won't palabra. I'm still my birthday. Okay, Kagini Mezia. Kagini Mezia, because I'm only human and I guess some tie your bed. Now, damn you with your bed or none of you tie your bed day. Birthday with me, a warrior. Happy birthday. Thank you, sir. Happy birthday. Thank you, sir. Is that bad to the lapo? I beg you, make sense reps now. Na island. Ele here repo. Aqua key repo. Okay, Kaka, one new one. Okay, ka. You won't yoshi. Mbao. Magan and Pago Dendo. So, mom. Give me men and package your day. Up and walk on where I give Buria. Oh, Obrum Paggy would have quite had today. Man does also more. Almost family, almost. Akpu Akpu. Are I sure there? Mba. Ijangamo. Mba. Akwụkwọ ji atọ. Mba. Onye arọ na family unu. Mba. Elu ọ dị ugbu a gị na di gị biri ka ihe nwoke nwere ike ime gị ga-esi na ịnakwa alụ di. Naanị ihe o nwere ike ime masị na mala ha alụziwo ọnwụ na ọwụ onye na-adịghị ike ịrụ ọrụ mgbe ọbụla ọ na-achọ ka enye ya ma ọ bute family problem ya nye m ọ gwụla naanị ya. Ịhụ nwoke eme mistake hụ nwoke na-awa enyi gị nwoke ga-ehụ amụ ya nke ọ nyụwa mamịrị n'ụdị mkpu ị na-eti. Ana m ele ya anya. Ịhụrụ amụ onye ara mbụ? Mba. Ịhụba amụ onye ara mbụ kemgbe ị pụtara ụwa? Mba. Iji agba knockout? Mba o. Ị manyere echi? Ọfụma.
ụmụ nwoke ole trala gị? Ofu. Ofu. Kemgbe ị pụtara ụwa ruo 35 years otu nwoke trala gị? Gịnị mekwa na amụ ji kọ gị kemgbe ụwa? Ma ha na-agba ọsọ. Ụmụ nwoke bịa gị so ha na-agba ọsọ. Mụ achọghị m. Akwa ka ị chọrọ ibe. Mba. Eleke wee ịchọghị ọgụ. Mba, achọrọ m ịnọrọ. Chọọ m. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Ofu ahụ tara gị gịnị ọka nọ? Mba. Iji anyụ ma ata gị? Mba. Genotype gị? Blood group gị? O positive. Congrats. Call number gị? 090 37 83 67 91. Kemana ihe a ga-abanye nwa akwụkwọ dum m ga-adị iru. Happy birthday. Onye ọbụla show ya love of birthday. Oya, show her love. Thank you, MC. Unu follow ya, show her love. Say happy birthday. Thank you, sir. Thank you so much. Oh yeah, thank you so much. I really appreciate. Thank you so much. Everybody show her love, okay? Let's show her love. Thank you so much, guys. Thank you. Thank you so much. Thank you. Thank you, everyone. Thank you so much. Thank you, everyone. Thank you so much. I really appreciate. Thank you. Thank you so much. Thank you, everybody. Thank you. MC, thank you, sir. Thank you. Without them, I cannot be here for you to meet me. Thank you, everybody. Thank you. I really appreciate you. Thank you, everybody. Thank you so much. Thank you, everybody. I am super excited. Thank you. Thank you so much. Thank you. God bless every one of you. Nina Girl, thank you so much. Stanley, thank you so much. I really appreciate. Peter, thank you. Stanley, thank you. Ifenkili, thank you so much. I really appreciate you. Blessing Eze, thank you. Eva George, thank you. Thank you so much. Ugo Chris, thank you. CK Jele, thank you so much. I appreciate you. Prince, thank you. Prince Child, thank you so much. Cynthia, thank you. Prince, thank you so much. I really appreciate. Thank you so much. Thank you so much. I really appreciate you. Thank you so much, guys. I am super excited. Thank you. I am so happy to be here today. Thank you for this wonderful opportunity. Thank you. Thank you. MC, Imana since you made TikTok, I got been 1K before. I not have been 1K coins before. This is my first time. And I also. Like I told that in here. Don't try it next time. Okay, sir. Okay, sir. Thank you, everybody. Thank you. Thank you so much. Thank you. Thank you. I appreciate you guys. Eva George, thank you. Innocent, thank you so much. Leah, thank you. Thank you. I appreciate you guys. Thank you so much. Leah, thank you so much. Thank you. Thank you so much. I appreciate you. Thank you. I am happy. I am so happy. Thank you for reaching 1K since I entered TikTok. Thank you so much. I'm surprised. Thank you. Thank you. Thank you so much. Thank you. Thank you. Ezenia, thank you so much. Thank you.
Lucy baby, thank you. Daddy, thank you thank you. Thank you so much. I'm grateful. I'm grateful. Jenny, I'm grateful. Neju, I'm grateful. I am so grateful. Thank you so much. Thank you. Bishop Omuma, thank you. Lucy baby, thank you. Thank you so much. Jenny baby, thank you. MC, thank you for giving me this opportunity. Thank Hello, you you so for much. Bishop Obonwa. Aha mmadụ. Okay, Mchubo. Mba oge nwa. Thank you so much. Thank you guys. Thank you. Good Collins, thank you. Chisom Group, thank you. Uchechi, thank you. Nedu, thank you so much. I appreciate you guys. Thank you so much. This is my first time. See, hold on. Level. Chere. Emanandi Igbo love from more. Because of Namseke celebrity, everybody made a birthday. Look at the massive gift standing in you. Honestly. Ndị Igbo aga m asụ unu ihe dịka unu akọkwala m n'ụwa ọzọ na-abịa abịa ma nwaanyị ma nwoke ihe dịka unu akọkwala m n'ụwa ọzọ na-abịa abịa aka m ga na-abụ Igbo. MC mana since how many years in on this TikTok? Yeah, my first time here 2K. My fourth time. Ikwukwe n'elu too much kelewe ndị mmadụ ya faster. Thank you. MC, thank you so much. This opportunity. Thank you so much. Esther, thank you. Ikenna, thank you. Zaddy, thank you. Goodness, thank you. Hold on. One woman should give her universe. One woman, just one woman. Surprise her, one universe. One woman, just one woman, prove to her one universe. Tell her happy birthday with one universe. One woman, do it. Let me bring her down. Shake it now. Frankly, thank you so much. I'm not asking for myself, for her. One universe. For her. Thank you so much, guys. Thank you so much. Thank you. Thank you. Because I'm so working when it came to so no woman can do it for you. Okay, all right. Have a nice day, okay? Happy birthday. Thank you, sir. Thank you. All right. Happy birthday. Don't gift me, gift her. Today is her day. Birthday. She is 35 years. I'll him the soon here at one universe. Go where couldn't count on or move and one baby. I'm gonna call the town what I had day. And I only attack him at 36, Abby. Yes. Attack him at 36 years. Give up one now why at 35 years. Why you take black upon the age, guys? Oh, yeah, MC. How can we get who do you it can never be a fee how. Don't say that. Thank you so much. Don't say that. It is 36 years. He was up all Igawala monopause. Space him no fee how. Oh, we not listen to me. Oh, we listen. Let me tell you something. You know, normally. A woman now got to and I discourage a man. And when I'm working on I like when I'm got to. Ragging, I'm when him and Abakashua may move on. That is why I don't quick I won't take wine in marriage. Congrats, somebody gave you galas. Thank you. I am super excited. Thank you galas. Thank you so much. Otele say no na do to nwoke ka era ala. Nwanne gbali a were ọwụrụ condom gị na-enye nwoke ọbụla ya like yela gị were kwa otu nwoke na-amụta kpa eji arụ ọtọ. Imeme. Mama meme. Iji anọ n'ịmụ nke style. Yes. Iji anọ like that.
Ka we one day I be at chesi unu okwu na wo. Wow. Ah. I'm flexible. Oh. Ah. Oge na like iri gro ka oge na like iku ego. Nke ọbụla ọ chọrọ m ga-eme. Ọ chọọ nchịsa ma achịsa ya. Ọ chọọ nke ọbụla ọ chọrọ. Ma o elele m ga yekwara ahụ nwoke ị ga-eme eme. Ị ga-eme eme ụdị mmadụ gị ọwụ ị na-eme ị ga na-anya oke ahụ. It's okay. Ọ onye ọ gbere gị na ya ọ gbasaziri onye ahụ. MC, thank you. I appreciate you. Mokwa sis nji abịa na life gị. Hey. Amadi m na ị ga-akpọ m onye ka nji. Fatino just gave you. Oh my God! Oh my God! MC, thank you so much. Thank you. Oh, Jesus. Huh. I'm surprised. MC, thank you so much. My knee day down. Thank you so much. Thank you so much. All right, congratulations, happy birthday. But Bria no be. Thank you. Ụmụ ihe ndị move kwule ama ụmụ nwoke niile jile ụdị ụmụ ihe gift a. Congrats. Okay, sir. Thank you, sir.